Kedu ihe kpata na unu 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 nwere ike unu nwere ike na-eme ka mkpụrụ mma? Nke bụ mgbe ọbụla nọ ọ na-eri ego ka ọ na-aghọta ya n'elu osisi. Ọsịsị na-akpata jije nwere ego. A sị gị na mkpụrụ mma adịghị ezu ori. Mkpụrụ mma. Mma ememina gị. Chukwu ihe mekwenye akwa. Gekwenụ m eshishi o. Eh? Chelo, isi na afa gị wụza akọ gị. Aka gị kwa m ya. M na-ajụ gị, aka gị kwa m ya. Jụkwa m ajụjụ ahụ ọzọ. Akpọ gị ikebe anya. Enwekwu ya ọgbanwe ọkụgodi ndị ọzọ enweghị ihe ọbụla ọ ya agbanwe. Ọka nwa ka wụkwa our original Madam Gold. Ya ụzọ bụ enwere amoosu. Eh? Dịkwa na onye nke a chọrọ inyere anyị inyere ndụ ya aka.